Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana go cheat to be on or if them we come back at you. Yes, Abu Monyi Sin Chuaja, we go cheat to brother na temple, because only Sin Chuaja or the restoration evangelical mission. I am no but that this show why you will be a table. Why you should avoid murder. I welcome one again murder. That what are we watching? Equa for where I check one no what I call on aqua for Baragana free. Makara blood is thicker than water. Now, Igbo spirituality forbids you from committing murder. Oh, Nyapata and Mburu Bombezi de no Kukwa. Above the Equa for Obara. Aga body do so. Makana mane with consequence. So what can he hope on a gay lead the Equa for Obara? Makare tacha fufia usurumu mogi weru na generation nkeno. Wopu akade ekwa fu obara aburu Igbo spirituality. Ekwa fu obara mmadu mobu any blood ritual obuna bu human being is forbidden in Igbo spirituality. Nye nwere ihe obuna mmadu ga-agwa gị say na ekwa fu obara. Ekwa fu obara was never tradition, oburu Igbo tradition. And I can tell you without missing words. So ikwekwana aka itinye aka n'ihe ọbụla bụ ịkwafu ọbara n'ụdị ma ụdị ọbụla na ịkwafu ọbara mmadụ. Ọ bụrụ na ọ karịa na animal sacrifice is not acceptable in Igbo spirituality. Before we dive into today's lecture, echefuna na anyị kọrọ na month of May, our group rituals anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa May anyị na-achọje chịkọta ya. Ụbọchị Saturday anyị ga-achịkọta ya. Anyị ga-eje na mmiri nke ihe ọnụ na-eri je chụọ aja n'aha mmadụ dum. Beje na temple chụọ aja eburu n'ebe nchụaja wee mesara aka n'aha mmadụ dum. Anyị ga-ekekwazi akara oriri n'aha mmadụ dum, kee amosu n'aha mmadụ dum, n'isi ndị niile sonye na aja. N'isi ụtụtụ ejegoro na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile na-esonyela anyị, the friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Yes. I'm on the tradition aja na-achụ ọnwa ọbụla ihe ị ga-eme ya forward ya 3 prayer request anyị ga-edebe n'altar na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Yes. Ma ọ bụ na ị nwere ajụjụ ị nwere na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, chat me on WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. Ị na-anya na screen gị ị ga-afụ numbers ndị abụọ. Na ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa ọgba eto ogologo, just give me a few minutes. But ihe chọrọ ka nkọwala gị bụ mọda. O nwere ebe ọbụla akwafuru ọbara enwere their consequences. So ịkwafu ọbara. Ka m bidogoro na Bible. Maka ụfọdụ ndị mmadụ ga-asị gị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Maka ndị ole nke ọ dị n'akwụkwọ nsọ, aga m akọwara gị cite other Bible examples. Remember, those people that crucified Jesus according to that allegorical story in the Bible, the elder said, crucify him. Let the blood be on our head and on our children's head, because they understand the natural principle that once they commit this dastardly act, the blood must be on your head and on your descendants' head. There is no Jupiter that will save you. Remember, remember David. David was apple of the God's eyes. David indirectly. David gburu nwoke wee kpọrọ nwunye. Ọ bụrụ David, mana David plotted it wee gwa ndị agha ya in order to cover his crime. Si were nwoke a tinye n'ebe ọgụ siri ike, etinye n'ihu ọgụ, ndị withdraw ndị agha ka e wee gbuo ya. And nwoke ahụ, mana because no man David mere ihe a, despite the fact that David was loved by God, na described like the apple of the God's eyes. But Chukwu okesiri ya, oge David siri Chukwu ka ya arụrụ ya temple, Chukwu oke wee sị ya na you will not build temple for me because your hand is soiled in blood. So ị bụrụ onye Igbo, onye ọbụla bụ onye Igbo, mana ị ya agbara ihe gbasara ọbara, a na-akwụ aka ọbara nke emere mbụ. A na-ekwu ka akpụọ gị alụ South, kpụọ alụ ọbara ịkwafuru n'ụwa mbụ gị. Ọtụtụ n'ime unu werekwa onwe unu na-etikwa mmụọ. Ịfụzi ihe na-etrend na social media. Somebody a ritualist hidere onwe na ya bụ onye ọdịnala. Were na-eni ndị mmadụ.
such a person enwere onye sendere ya, and mark my word, this person does not represent Igbo spirituality whatsoever. Onwere mgbe ọ bụ onye ọdịnala. Agwago m unu times without number na ọ bụrụ na mmadụ ji ọfọ n'aka ma ọ bụ jide nzu n'aka mere onye ahụ onye ọdịnala. Ndị Igbo tụrụ elu sigbo gboo si na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, na ọfọ ma onye jie ntị ọ dịkwa. Were agwa ụnụ onye ọbụla bụ onye ọdịnala na-asọ nsọ ala ma kwenyere n'ike ọdịnala na-asọ nsọ ala. So ọ bụghara na onye ọbụla na-asị gị ihe ọbụla mana ọ dị asọ nsọ ala, forget onye ga-abụrụ onye ọdịnala. And by their fruit you shall know them. Enwere some certain things mmadụ ga na-agwa gị ị marụ na onye a bụrụ onye na-asọ nsọ na-agba. Enwere traces, mana ihe na-eme ọtụtụ ndị mmadụ na ndị mmadụ alọs go spirit of discernment. Ọ bụrụ na spirit of discernment dị n'ime gị, ị ga-perceive those negative characters from those evil people. Yes, agwara m desi onye ọbụla wee spiritualist, whether ma hide under reverend or hide under pastor or hide under spiritualist or dibia, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, wee lụcha alụ gị ọrụ si na ọ ga-edina gị ka ọrụ a wee gaa aga gbaba na onye ahụ an evil person. Yes, onye ahụ wee lụcha alụ gị ọrụ wee si ka o dina gị ka ọrụ a wee dị successful na-agba. Ihe abụọ destiny exchangers, evil people hiding under spirituality. Now ma ọ bụ onye ọbụla ga-emesi ya na onye amana ede married decide ya ka ọ taa gị, onye dị etu a na-agba is forbidden. Onwe a na interest ọbụla interested onye a na ọ dara asọ nsọ baba na onye a ihe ọ na-eme abụrụ ya, maka na ọ sị na nsọ ka mmụọ ga-edukwudoro onye a. So ihe ọbụla bụ igbu mmadụ gbara ya ọsọ. Ị mana mgbe gburugburu na ụmụnna anyị mgbe gburugburu nwere a clan na my village gbara ọsọ, a na-akpọ ya ịgba ọsọ ọchụ. Ha jere ime mmemme anụbụ ọgụ, ofu onye gbuo mmadụ. Ha abịago cheke the consequence of ịgbụ alụ na ọtọnọsụ elu. Ha wee gbaa ihe a na-agba ọsọ ọchụ maka na ama for that land to be habitable again, for that land, their land to be habitable again, they must appease the land, the gods of the land, and then with severe consequences igbu mmadụ. Ihe mere they relocated to another peaceful land. Definitely, ihe ha ji wee relocate ya bụ ka the suffer the less, as in the penance they reduced, because they abandoned that their contaminated land where they chose the virgin land. Mana ana m achọ ịgwa gị, mana ọ bụ gwa ma ị ga-atagide afụfụ ya, ị ga-ata afụfụ ya. So don't be deceived. Onye ọbụla na-asị ka egbuo mmadụ in whatever guise, only igbu mmadụ dị justifiable bụ nke gọọmenti pasịrị, because na-enyego onye ahụ fair hearing. Yes, ma ọ bụ na nke mere involve na self defense of legally war time. Mana ọ bụrụ na onye dọkịta ije gbuo mmadụ na nke a ma ọ bụ nke ọzọ is forbidden. Ị ghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ igbu mmadụ n'ụdị ọbụla abụ n'ụdị iji akwafu ọbara, ị ga-ata afụfụ ya. Igburu mmadụ, ị gwọrọ ajọ ọgwụ, because this thing bụ mgbe ọbụla igburu mmadụ imego incur the wrath of a spirit or spirits, as case may be, because onye ahụ ị na-egbu na-asị gị brother forgive me, brother abụkwa m ofu nwa, in this particular case abụkwa m nwaanyị dị ime, kedu ihe dị m ma ọ bụ ụmụ m hapụ na ya dị ga-eme. Obi taa gị mmiri igbuo onye anwa. Ihe na-achọ ịgwụ na ekwuo na m ya maka my messages. Ọ bụrụ na ị ga-bụ message ebe m kwuru na maka dark soul, distorted souls, agwago m ụnụ na majority of people living on earth now is not supposed to be here. Majority are distorted souls. They are evil. Their purpose on earth is to cause pain.
They are always happy when people are lamenting, crying. They are happy. So these people are not human beings. Because one of you gets one, ezigbo human being wu genuine human being ge n'anya fụ ka nwatakịrị mmadụ na-ebe akwa obi ataghị mmiri etunye n'ime onunu for whatever reason, then abandon the person and go home and lahụ ụlọ abalị. Ọ dịrọ possible unless na iwelugo okpurugo obi onye egozi ihe ekpurugo onye nwụrụ anwụ mana ị na-aga ije distorted souls. So ihe nna chịkọwara gị bụ wepụ aka n'ihe ọbụla bụ committing murder human being is not permittable in creation. Ọ bụrụ na ime ya n'ihe eme, you have murdered peace in your entire generation, because na ị ga-ata afụfụ, ụmụ ụmụ gị ga-atagide afụfụ ya. Ọtụtụ family nọ n'ịta afụfụ nke ha mere eme nna nna ha mere, ha na-agbagharị from pillar to post. Ịmakọ na o nwere onye ị ga-eje gbuo ebe a, ma ọ na onye a ga na-akpọkọ ụmụ mmụọ na-aka ọsụ gị na-asị na ịma afụnata ihe ọma. Kedu ka isi wee je gbuo nwa mmadụ? Ichee na ị ga-amụta nke gị. Ịmụtagoro nke gị ọ ga-adị useless. O nwere ike ọ ghara ime n'ihu gị, mana o nwere ike abụrụ na-abịa na that particular year anwa iji were gbuo nwa anwa n'ụwa mbụ gị. Ị nwere ike ịmụta nke gị ifụ na ụwa agha anwa nwa gị rughara that time egbuo ya ma ọ nwụrụ. Etu a ka Kaba si alụ ọrụ. Mgbe ahụ ịgbagharịba to pastọ, pastọ nwa m nwụrụ, ọ na-agba ụmụ m, nwa m ọbụla ruo 7 years, ọ nwụrụ nwa m ọbụla bụ 7 years. Have you checked what you have done to another person's child at age of 7 in your previous life? O nwere ike nwere idea, mana kama write ya down. O nwere ndị na-eji egbu nwa ọfụ. In your next life, ị nwere ike ịmụta nke nwa gị rughara within that time ahụ iji gbu nwa nke mmadụ o mekwa, because you are trying to pay the due restitution for karma what you committed in your previous life. So ana m achọ gwara ozi mgbe ahụ bido na-akpagharị na nke spiritualist, mana ọ na ọtọnọdị na ahụ gị ga-eme ekpego n'elu ana ihe na-eme na aka na-eme, maka na until kwụọ ụgwọ niile iji to the last kobo. Wepụ aka n'ihe ọbụla wee kwafu ọbara, ma ụdị ọbụla intentionally kwafu ọbara, wepụ aka dị ya, because na agbụrụ gị ga-ata afụfụ ya. Kọma ọ na-agbụrụ gwọrọ ajọ ọgwụ, nwere agbụrụ mma nna fa tiri mmọnwụ a na-akpọ ọkpị na be anyị. Ọkpị tiche ọkpị oge anwa nna agbaghị ihe a anyị ebe ọbụla ị nọ n'ọkpị ezumeri na-abịa akwamozu, ịcha n'ụzọ a na-ama aka. Mana nwoke a gwọchọrọ ọgwụ niile, ama odogwu niile, ama ike nga niile o mere, nyenwa ma ihe o ji wee gwọ dị ọgwụ. Mechazie kịta gịnị na-eme na bi anwụ akpochapụrụ ekpochapụ. Nwa ha ka dị ndụ na that family, na that surname, or a big black family, just a clan. Ha so na ndị nwekarịchara ada ha elekpọchaghị ada ha. Ofu nke fọrọ afọ kịta ji ebewa na ụka, mana ụka ahịa esi ebie. Ofu nke fọrọ afọ na-aja ihe ọ mụtara nwaanyị ọfụ iji na onwe ihe mere kịta na mara anyị na-eji ekpochapụ nchọchị. So gịnị ka m na-akọwara gị? Wepụ aka ọbụla na ihe ọbụla ga-enwe ebring kọs, because ndị niile ọ na-etinye na wel ha ya ebecha akwa, ha ya ayọ biko, ha yọcha biko, ha ebe akwa, ha becha akwa, ha abụghị ọnụ, ha ga-abụgide ọnụ wee nwụrụ. So ọ dụzie ka that consequences adịrọ. So is your assembling spirit bitter spirits and taking their life short. Icheni nwere udo, ime enwenata udo. So ka a na-ekwu nke a, amakwa nne nwekwara other people ga-efolokwa the same path, because ọ bụrụ taa ka ụdị ha bi. When we are small, anyị na-anụ maka pastor ma imam ma ndị ọzọ gasị ma otokoto hotel and everything, ndị mekasịrị ya. Mana ana m agwa gị na onwere onye ọbụla mere ụdị ha ga-enwedata udo na ndụ. So amara m ebe isi akọmiti ya own mother. O nwere ike onye nke a na-akọmiti nke through ritual, yes, as a ritualist. You want to get committing through wickedness and the other form of evil and vices. What came when over two of these when I commit murder. Maka I can tell you now, I commit a murder. I got half of fear. I will got half of fear. On one old boy when I commit the murder, what they end the world. You know that I have a son Ken and David. I was saying that 1 year for vengeance.
erugo the throne of Chukwu Oke pụrụ ime ihe niile. So whenever you commit murder, you know why? Because imeji Chukwu dị n'ime mmadụ. Imeji Chukwu dị n'ime mmadụ. Once you cut through the person short, life is short. Ị gasa na original plan Chukwu Oke nwere n'ime onye a. Iche na igbu mmadụ bụ isiokwu. Kedu maka mmụọ so onye anwa? They will avenge the person's death. Consequence here there. Because onye anwa nwere ozi esendere on earth ka ọ bịa lụọ. Igbu onye anwa ị ga-alụ ọrụ ya. Ị ga-azụ ụmụ ya. Ị ga-abụ nwanne ya. Ị ga-eme ihe niile ahụ. So for the fact that they cut on short the original programmed by ụmụ mmụọ will not let you be. You will suffer. So my brother, my sister, ihe na-ekwu bụ na achịkọtabago m. Wepụ aka n'ihe ọbụla wee kwọfọ ọbara nwere ọka isi with no shortcut. Because na afọ dị na ya ịmatachi ya na ndụ ha, and ebe ị tadebere ụmụ oge a continue na-ata ya because no peace for the wicked, for onye obi ọjọọ. Ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ọ bụkwarụ n'onwe na ka isi wee kọmitie mọda directly or indirectly were ọsọ were ije jebere aja ka a kpụọ gị alụ, ndị ma anya kpụọ gị alụ, and ikwe nkwa na ime emezi ya ọzọ, ime ya ọzọ anatigbuo gị maka na iribe nwere uru ịbara. Gịnị ka na-ekwu maka ya? Wepụ aka enwere ofu, because onye ọbụla gburu mmadụ, if care is not taken, anya aka ọbara abaghị ya n'anya, you continuously killing. Wepụ aka na ya. Avoid such lifestyle because it's very disastrous. I don't get destroy you, destroy ya agbụrụ gị. Or less non-able as a human being, that their mission here on earth is to cause pain. How say ever? Now, how to work you can get premier in Oike and Senaki. Equimogun continues in the nation all over the world. May the blessing of Chukwu Oke be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. Now, how to work you can premier in Oike and Senaki. For the question in no Gawan case, you won't know where you are to a channel you poor man. HF Kwada, the number is 0805 7837 or 0813 8243 871. Kamesian.